na iso nọ n'isi ada anyị nwaanyị ya bụ ụka Amaka egwu ọnwụ nọ ile ọma ka ọ bịara ikpelu ndị otu ọgbanje di ya n'obu nke na ọbịa na nke na-akpaka Umokpu village Ọka na mmiri ọ na-akpọtụ n'obu nke na ọbịa na nke na-akpaka bụ mmiri chie bụ haba na ana na mkpu na mba ukwu n'ọnya ka anya bụ ụka Amaka egwu ọnwụ maka ya wee bịa n'obu nke na ọbịa na nke na-akpaka na bido taa na ụchụ mmadụ aghazi agbụ ya ibe ọbụla ọ yọrọ gị bụ chie bụ mgbe ego ka imelie ka ịchụgharịa ndị ilie anya bụ ụka Amaka egwu ọnwụ ekene m Chukwu okike ekenekwe m eze ụmụnne oke mmụọ na-eli aja anyanwụ na-agba na ọnwa na kpakpando ejipụta nke igwe ọka aka eze a na-ekpesiela ọgwụ ọta abụ anyị nọ n'obu nke na-akpaka na nke n'ọbịa Umokpu welu ekpelu ụka Amaka egwu ọnwụ ile ọma wee na-akpọtu mmiri chie bụ haba na ana na mkpu na mba ukwu wee sị ka ịbata ka ị bịa lie oke na ndụ nwa bụ ụka Amaka ise a sị na bido tata gaba ndụ na-agbụ ya ụgwọ agbaziri ya ise ndụ na-eme ka ilie ebe emebi ise ma ndị ihe uwe ya ndụ na-eme esi ghalaghala ndị na-eme anyị elu a sị na anyị tata na anya ya eruba ise unu ya eji ezigbo dị chia mma ise gọzie ewere ezigbo nwa gọzie nye ise o wele ya akwa n'aka ya ise akara aka ya ga-ata anya ise ya ekwesị ise uke ya achala ya ise nke nwoke uke nwaanyị ya achala ya ise a sị na ihe anyị na-ayọ unu bụ ndị otu ọgbanje ụka Amaka nọ na orimiri haba na ana na mkpu ruo ebeteghete na mba ukwu unu bịa lie aja n'iyi ise na ọ ga-esikwa elu ụlọ ite na ọ bụrụ na anyị si na mmiri pụtara anyị anaba n'obu na ngwurube egwu ọnwa abụọ ọ ga-esi n'ụmụ ọkpụ ite ọ ga-esikwa elu ụlọ ndị mmiri ise unu soro anyị wee jelie mmiri n'aka ụka Amaka ise unu liche nri unu gọzie nye ise emelie ebe wepụ n'obi ebe iwe ọma ise okwulie ebe akụlụ ise ọnya bụ ibe anyị na-ayọ unu wee sị na ọmụ nwa wuchi bụ ụzọ nwa nwa oyi egwu ọnwa bụ niile nwile ọzọ igbo ndụ aka ji ọwụga ebe na aja ebe na mma ego ọmụ nwanne nwoke na-akwụdo olu wee sị na elu nzuo unu tụọ nzu unu mara anyị nzu ise nwanne anyị ndị bịa nkwudo olu ya bụ ada anyị nwaanyị unu gọzie onye ọbụla ya bụ onye ka Chukwu Okonkwo ise Obiọra ilo nwa na onwe unu gọzie ezinụlọ warụ ise ụmụ nwa na onwe m anyị si ụtụ agha kwụọgba anyị ya bụ oge oyi ebe ọbụla jụ ọkụ nọ mmiri ka eji eme ise unu nye anyị mmiri nye anyị ime ibe anyị na-eme gara agara ise mgbe si na ọjị ka nji n'aka taa na ọjị n'otu na taa n'igo ise Chukwu na ndị amara ndị obodo ọla enụ n'ọrụ ise si na ọjị ka nji n'aka wee na-ekele n'ile ọjị ka m na-enye unu ile ọma ka ọ ga-arụkwa n'ije anyị bịa taa ise ọ ga-arụkwa ile mmanụ ahụ unu ya ejide ụbọchị unu wee lie mmiri ise ọ ga-abụrụ ụka maka ile mmanụ ahụ ise ile ile ọma ise ya n'anya ise na ndị ya enyela aka anyị chọrọ ndị ada ise ọchịchị ya amaba na ọbịarekwe egbu ise o si na akwa ghara abụọ isi mma abalị ise akwa ghara abụọ isi nke onye amịa ji ise iwe ọ na-eme nwere isi otu ise iwe ọ na-eme wee nwee isi ise ọ nọ n'egbe belu ugebe nkesi ibe na nwere isi ọbịa ka ọkwa ọ na-adị ọrụ ya ise anyị si nwoke ọ nwaanyị ọ kpọwa na nnukwu ike wee si na ije ọbịa taa na ọ ga-arụ ya ma ọ na ọ ga-enyi
onye ọbụla ajọ nwoke ọ na-egbu ajọ nwoke bụ onye ise ọ bụrụ na ajọ nwaanyị ọ na-egbu ajọ nwaanyị ebu na nwaanyị ise ọ bụrụ ajọ mmụọ ọ na-egbu ajọ mmụọ bụ mmụọ dị otu a ọ anyị chọrọ n'ọgbọ ọgbọ ka anyị ji ọgbọ ka o ji adị ise ọ ga-adịla anyị niile na mma ise ile ọjọọ wee sị na unu gburu ike arụ ike nke a unu bunye na ndụ bunye na arụ ike bunye na nnene gị ise bunye na akala aka ya ise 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 asị n'ogu ka m ji ọnwụ ka maka egwu ọnwụ ọnụwụ ndị ajọ otu nọ na Aba na ana na mkpu na mba ukwu na bido tata na ụlọ agha ji emebiri ụka maka egwu ọnwụ ire ise ụlọ agha ji aghasarịa ihe ise ndị ihe uwe ụka maka egwu ọnwụ unu bịa kelee oku unu ọ ga-etili ụlọ ite n'ụlọ unu bịa kelee oku unu ise mgbe o meziri ka o dozie ọnọdụ ụlọ mụ na ụmụ ya anya na ala unu emezina ya arụ ọkụ ise unu emezina esi ghalaghala ise unu emezina anya elu ise nye na akọ na uche ya na ezigbo dị dozie enyi ise iwe o yere akọ nye unu gozie na ezigbo dị ka o nete nne na nna ya anya ise nete ụmụ nwanne ya ete ikwu na ibie ise ọnya biri anyị gọ n'ọwụ wetu n'ogu ka anyị na-eke babụ ndị ajọ otu ajị nke babụ ụka maka igwe ọnwụ na baghị aza ama onye ọrụ ise ụka maka igwe ọnwụ na-eme ụwa ise ndị ajọ mmadụ na babụ ụka maka igwe ọnwụ baghị aza ama onye ọrụ ise ụka maka igwe ọnwụ na-eme ụwa ise ndị ajọ mmụọ babụ ụka maka igwe ọnwụ na baghị aza ama onye ọrụ ise ụka maka igwe ọnwụ na-eme ụwa ọbanyị na-agụ ọrịa bụ ọgbọ ndụ na-arụ ike ihe akwapụ ihe onyonyo okenye nwa maka olu ya aka ise na chụgharịa ihe uke ise ihe ọma na-eri ya aka nnene dị nnene nwa ise nwa bụ nwa na-abụ ụmụ mere ụlọ ise anyị nwa bịa nụkwudo ya ihe ọ ga-adịkwuru anyị na mma ise anyị edu anyị aka ise anyị eri aka ya n'aka anyị esi na ọnya bụ ogu n'anya ka anyị ji n'obu aka nwata bụ ọbịa obu aka nwata bụ ọbịa wee sị n'ogu ka anyị ji na anyị ji ogu na anyị ji ọwa anyị ji emere gịnị ihe niile anyị kpere na ekpere n'ọnya ka anyị kalụ n'ogu wee sị n'ogu unu anyị ji nọọ ihe ọma ọ ga-arụ n'ele ekwuru na ọbụkwa ọ ga-adụo ise ọ ga-adị ire na eke du n'oye du na ala du na nkwọ ise wee sị na ọ ghara adụ ire onye aṅụọ mmiri mmiri bụ nnukwu ise n'ọnya bụ ihe anyị gọrọ n'ọgbọ onye sị ka ọ dado ụka maka egwu ọnwụ na bido tata unu ga-adadora bụ ndị ise ndị ji amoosu ndị na-abịakwutie na mmụọ ndị na-abịa na nlọ ndị na-abịakwutie na anya igwe ndị na-eyi ise egwu ise asị m bido tata na wa ga-anahụ wa ise ga-acha onye sị ka onye ụka maka egwu unu jee yibie unu bụ ndị ezigbo enyi bụ ndị ise sị ka ha mebiela ụka maka iwu unu jee mebiela bụ ndị iwe ise onye sị ka ọ gbaa anya otu unu jee gbaa bụ onye sị ka onye tinye n'okwu na okwu unu tinye n'okwu ya ma mkpụrụ obi m ba na-echi iwe ma ihe ọbụla ma nke na-eme ya na mkpụrụ obi ma nke na-eme ya n'isi ma nke na-eme ya n'anya ma nke na-eme ya n'arụ ma nke na-eme ya n'ụkwụ ma nke na-eme ya n'aka gwa ncha niile n'ọnya ka anyị na-amachi taa na ọ ise ya adịghị ise ọ ya adịghị ihe ọma bụ ibe ya na-elu ya aka ihe ọma ya na-akpụ ya iri anyị si m ụka maka egwu ọnwụ ijite ka ọ ga-abụ ọ bụ nya bụ ijite ga-acha ya ijite ihe ya bụ ijite pere ike ise ụba ndụ ụba ego ụba nnene di ụba nnene nwa ụba ọmụmụ ọbụ ọganiru n'ọyịba anyị na-agọli ya n'ọgbọ wee sị na ụka anyị kwuru n'isi onwe anyị maka ya emeela anyị mana ise ochi na ọghara adịghị anyị sị na anyị amachiela bụ nduo ise ọghara ajọ echiche okwuba aghara adịghị ise mgbe ndị ji abịa ma ọ bụ were Akwa m. abụ ka maka wee jee gwọọ ọgwụ ma ọ kwuo abịa na be dibịa ukwu ma dibịa okwu nta ma ọ bụ eze nwaanyị ukwu ma ọ bụ eze nwaanyị nta na onye ahụ wee wee ịlụ ụka maka ọjị na obue
ma ọ mee ihe ọbụla n'isi ụka maka anyị si na tata na ewelu mmiri sachapịa na mmiri ka eji asịrị mmiri ise anyị si ya bụ ọgwụ a ya na kwuo onye gwọrọ ya nọ n'ibe anyị kwuru ise ebe ọbụla a nọ gbakọ wee kwuo arịa na-ajọ ire kwuo arịa na-ajọ ọlụ a sị unu jee mebie enyi na anyị na-amachi na ọ ghazi adịghị ise ya bụ ọgwụ ya aghalụkwuwe ndị merie enyi n'ibe anyị kwuru ise na ọ bịara egbu ya egbu onwe na ọ hụrụ ajọ ọgwụ ise emete na ọ ga-ebu n'ọịla anyị shikwuo na ọ bụ ka ọ ga-esi I was so low about learning.